UGWUMBA. Onye ọbụla nọ na Nigeria na afọ 2015 ma ọ malite na 2014 fụrụ na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị batara na chọọchị batie gbam. Ọ bụ sọsọ na okpukperechi nke ndị Kraịst. Ọ dị ebe niile mana nke gbasara anyị ka anyị na-ekwu. Mgbe ahụ ọtụtụ ụlọ ụka pụtara dị iche iche ma ndị pụtara mee 1 million march imegide insecurity, imegide fuel price, imegide nka imegide nka. Emechaa nye kịta oruzie ka o ruru na onye dị agha abanyere ọ dị ka ọ bụ onye nke anyị onwezi onye chọrọ ikwu okwu. Nke a wee bụrụ mbụ isi na ịbatazie n'ime ndị otu ụlọ ụka Kraịst ịfụ na ọtụtụ ebe dị iche iche steeti dị ka Anambra iji maatụ na ọ bụrụ na ị bụghị onye fada ị na-agbago ebe ahụ na-enyeghị anya nwoke dịka onye otu m okwu anya ọnụ Petike kwuru nwere mgbe ọ na-abụ bishọp kwughana bishọp chọọ ihe ọbụla gọọmenti ga-eme ma ọ bụ na enwere etu o si degịrị gọọmenti akwụkwọ unu na ya anya etu a unu ya anya etu a ihe ọ ga-ekwu eme the next day bụ ịpụta na ndị ọlta kwuo okwu ha anya anụghị ya na-aga ọka. Ya bụ na ihe anyị na-ekwu bụ mgbakọta mkpokọnọta na ngwakọ emerụ politics nakwa religion, okpukperechi na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị. A mara na enweghị mmadụ na-eme ndọrọndọrọ na-adịghị n'ime ya mana ọ dịzị ka ga-asị na ya bụ ihe apụọ na maka na amaghị m ihe ga-eme ka ndị a mechara million march na 2014-2015 ji ruzie kịta ọ bụrụ na plakad ha efuona religion na politics. Ebetike ndị Igbo UGWUMBA onye nke m oke teghete deme achọrọ m ka anyị tinye ọnụ n'okwu a. Ya bụ ihe amụkwa na politics bụ a way of life. Enweghị ka anyị wepụ ya mana enwere ebe o kwesịghị ịdị na-abanye na holy of holies maka na ọ dị m ka nke a ọ banyewe na holy of holies. Kedu ihe nwere ikwu maka ya? Ndị be anyị kene m eziokwu that na a dangerous trend ka anyị nọ na ya. Ewere politics agwakọ ya ife a na-eme o kwesịrị ọ bụrụ na preach check back sorry heaven onye hụ na it didn't switch off. Anụrụ m chakam sorry. Okay ebe anyị ọ bụrụ na Chukwu ka anyị na-ekpere ihe churches kwesịrị na-epreach ndị isi kwesịrị na-epreach bụ race to heaven not race to state house because na church they are corrupted too much that ijide ha n'ego bụ na ibere ịzọ ọchịchị ọsọ bụ na ama n'igbe ekpere ma ọsọ bụ na na-akpata isi mmadụ ịbata ha na onye isi ụkọchukwu onye isi ụka inye ha na ihe ọ na-eri ọgwa ndị mmadụ etu ire ọnya na onye nke anyị ka ọ bụ and ọ bịara eme anya fet because na ekperima niile nọ na street ekwesịrị ha mabụ ndị kwesịrị ị na-ekwu etu prọfet si ekwu a na-ekwuzi ha na-ekwe ndị enyechiri ọnụ like ekwuru ebe na Anambra steeti politics Anambra steeti bịa dị so bad that na ọ dị denominational bias. Ọ bụ ha na-iso na nke ndị Rome ịgba nchi ọsọ bụ na ọgịma the best ọsọ bụ n'ihi ebe Anambra steeti ọ bụrụ a na-ekwu Dubai Taiwan ha ekwu maka Dubai Taiwan bụ just a phrase dị wrong ekwesịghị na-use ekweta ka ọ bụ best of the best mana as long as n'ikwu n'ife ha na-ekwu egbe ọ bụrụ onye ka eji okwu anyị o megide bịa na mana House of Assembly Senate everything a na-eme even PG na igwe ihe na-abụ ihe okpukperechi bụ nke emere ha chere dị imported na nke amụnyere onye n'ime ya like ọ bụ na amụnyere na cherubim ihe ọ bụla ị na-ekwu ọsọ bụ na-amụghị na Deeper Life mma gwụrụ na-esigbu onwe gị onye amụnyere na Deeper Life na-ekwu maka cherubim ọ ya sị na ndị na ịmụghị ọgụgụ isi ihe a bụ sente dị na ebeze were divide anyị ofu si Rome bịa ofu si England bịa ha chọrọ nke si Afrịka gwa m chọọchị si Afrịka because ndị nke mana ya eketa sị na ọ dị founded in Africa ma redeem onye isi ha so wee jee 1 million march against Jonathan be Christian kịtazi nwunye ya bụrụ pastọ mebi enye ya ọkwa ugbo na abụọ kịta ọ na-apịachigo onye ọbụla ma nke letaren jire million march mozi na-ekwu okwu nka fuel na 170
mba che fuel 170 ha na-emeri ya eje blọk ọjọta ha chemezi nke nwezi plakad kịta nge na-ekwuzi okwu gwagodo because mistake emeberu na ebe religion ti n'ime abịakwuzie mix religion with zoning no side anyị no side anyị ihe na ejide ihe na katọkọ ya ka anyị kwụsị because ihe na-ekwu ahụ maka nke na federal nọ nke na-eme na be anyị Igbo ekwesịghị igbo secret place ekwesịrị abịa nwa na ndị Igbo bụ mba chukwu fụ n'anya ka anyị bụ ihe ndị ọcha na-eme ka anyị ghara ibu sentiment a butere n'Igbo religion the dangerous on its own mana anyị mana ebe they take it under step kịta azụmọzọ onye na-ekwuchegharị ya na ihe a na-ekwodobe ekwu bụ ote ego ebe prosperity ife anyị enye anyị nnukwu nsogbu ịmụrụ mozi na ndị Igbo kịta omozi na-ekwu eziokwu nye ka ime obi ju ekurutekwa omozi onye na-agwa ụmụazị n'ụlọ eme arụ omozi onye na-ekwu maka ntọala ego because na mgbe obodo na ije kpata ego adịrọ mma na ta nna gasị ugburu ego sibe pụọ nwatakịrị na-agba bọyị na-abata na Disemba wee yiri akwa ọgbọghọ papa ya akpọghọ gị esi ọngị nyere nwa ihe a ọ sị mba ọsị awụrụ pụọ bee ihe a na-achọ bụ maka ga-enwe ezigbo ntọrọ mana kịta azụ ụmụazị Jesu na-ezoga ha ohi mma ha ma mpa na-aba nkere ya na ikuku kuru mbọsị akpekarụ zinc n'oge ka o kpekakwa gbamgbam anyị ewere aka ị na-enyere anyị onye ka na-agba onye ọ bụ ya o jezụta ego nye ha edobe ya ihe na-abụchi ihe ife anyị na-achọ na Ugwumba ka ama na anyị na-etinye ka onye eziokwu na ọhụrụ ya echegara ya na ihe na-ekwu bụ na anyị nweta nwuo 15% of ndị Igbo ka ha bido fụfụbata nseto kwesịrị ịdụ nwanne 15% achọ 15% ya ọzọ because election anyị na-apụ apụ so ihe na-ekwu bụ this mix religion na politics jọgburu onwe maka most of people na-eti na politics a because ọ na-eje ụka gị ụfọdụ ahụ eje ụka ụfọdụ bụ ndị otu nzuzo most of them bụ ndị otu nzuzo mana dota na amụnyere ebere eto a ma ọ bụ na o jere ụka ebere eto a emere ya onye ụka ebe ọ na-eje baza emere ya onye ụka maka na nke bụ eziokwu dada ọ bụ na separation anyị nwere hia na amend ihe gwa ma ọ bụ na elu n'igwe anyị chere na ya n'ofu ebe ịkọtara possible a sị ka emere ụwa ka esi emere n'igwe ka anyị na-agwa onwe anyị eziokwu ife a na-eme abụrụzienu ewepụ religion na politics especially na Igbo mgbe ọ na-ekwu maka asị onye Anambra separate ya ka anyị nwee ike na forward ama the best of the best ọsọ bụ na onye na-agọ mmụọ ihe ọsọ ya bụrụ ihe na-achọ ka onye a people ihe ọbụla na-eme onye ọbụla ma ndị ụmụnne gị na ụmụnna gị ma na na-eme ihe ọmụmụ ihe ọjọọ ka separate ya ka o nke nyere anyị aka ọ dị mma epetiga enwere ihe nchọ ka ịnebanye anya ịma na dịka a na-ekwu ya ụmụ ihe mgbanwe na ha abata kịta ụmụ ihe mgbanwe na ụmụ ihe mmepe ụmụ jenzi a denosendio a na-emere onwe ha tosi mana amaara m na enwere mgbe ọ na-abụ ịnụ onye ịbụrụ onye CMS maọbụ onye Pentikọstal gaa nụọ onye Katọlik mama nwata ahụ a ga-enye oche azụ n'ụlọ ụka a ga-enye ọpịpịa maka na o kwetara ka onye na-abụghị onye fada n'onwe enwere nwa anụghị m na Lagos mgbe ahụ one girl wee gacha ụnọbata na ịnọfezigoro oke na-eso omume ekpe okwute na senior sister ha gara nụọ onye na-abụghị onye fada na asị ya kpee okwute eji arụ ụlọ ụka asị ihe ọpịpịa kwee ka o ji kweta ana ndị fada nọ ha anụghị ya exactly etu ọ dị na fada ọ dịkwa na Anglican maka ọ bụrụ na ị bụrụ onye fada mgbe ahụ ma ọ bụ onye Anglican ị gaa ihe dịka Scripture Union SU ị maara na ọ bụ chọọchị na ọ kwado ka ebe a na-amụ akwụkwọ nsọ ikotego okwu ịchọgbu onwe a ga-achụpụ o mere m achọghị na chọọchị ya bụ na ụmụ mkpachapụ a na-akpachapụ ndị mmadụ ọ bụrụ na iso ihe na nke a achịghị ha epetike kwutere ya kịta abịa epetike nke a ga-ejide maka amaara m na ị nọ n'otu dị iche iche na chọọchị eruo na mgbe a na-achọ ime baza kọmpetishọn a unu na-eme eji ama ndị ga-ewin kọp a ji emeche a ga-ezute ma oshi ebie kaadị si onye ọbụla ga-ayọwa ego ihe a niile ngwongwo gwọrịkọ unu na-eme eji agba fest ọ Chineke ziri unu ụkọchukwu ziri anyị ụkọchukwu ziri unu ga-emewe ka unu wee gbaa fest onye gbazie fest o ruo n'igwe ka ọ gbaa fest mba ka ego dị na-akpọ ụkọchukwu wee hie nne akwa ụkọchukwu ga-agba ndị chọọchị
chọọchị ka onye na-akọntrol ego ya. Ọ dependị n'ụdị chọọchị ọ maka enwere ndị chọọchị ọ bụ GO kpatakpata na-afụ maka ihe niile. Kwefụrụ chọọchị niile ma katọlik ma anglican ma pentikọstal mba ka enwere katọlik na anglican because ahụ bụ ọtọdọks ego na-abụna apụta na ya ọ ụkọchukwu nọ that place ma fada nọ that place nke olifọ gwa onye bishọp ọ bụrụ nke pentikọstal abụrụ ekpere ma throughout even GO nwere ike na-agba phantom Rolls Royce phantom assistant pastor ya ji ọkpa aga onwe basketball ọ na-agba. Ebezika ihe anyị kwuru kịta rutere m na enwere ofu onye ụkọchukwu nwụrụ ka m ghara ịkpọ afa ndị chọọchị ha mana ọ chọọchị gbanitere na ama afa ha ebe niile. Ewezie ofu ụkọchukwu ya gaa na bank ga weta ego mgbe ahụ wetego aka nwoke a ga-enweta nke 7 million naira ka 6 million naira ka 8 million naira mana ọ million o ruo 10 million were na-apụta ndị ihe na wee gakwurie n'ụgbọala ebe ọ nọ wee gbagbuo ya buru ego ahụ. Mgbe nwoke a nwụziri ndị chọọchị wee buru ozu ebunata na-eti Jizọs bụ eze na ndị obodo chụọ ha ọsọ. Ị mara ihe butere ya na nwoke a akụkọ wee buru na nwoke a bụ na ọnya bụ onye isi o so na onye isi na Lagos steeti niile ka bidebere mmadụ n'ụlọ onye na-agba onye nọ na 3 bedroom flat nyere ya 1 room ọ kpọsa family ya na village nọrọ ebe a na-arụ ọrụ Chukwu tiri ndị ochi gbagbuo ya wee narị ego ndị chọọchị. And ikekwe ihe o ji zọ wee bụ na ọ bụrụ na o meghe ihe na o meghe ka ọ na-azọ ya bụ ego enwere ike asị na akụkọ esoro enwere ike asị na ọya bụ ezuru ji mọni maka na ọ dị m ka anyị furu ego anyị n'anya karịa ma Chineke. Biko na ihe anyị na-ekwu bụ na ọ bụrụ na anyị ga-ewepụ ihe gbasara okpukperechi na ndọrọ ndọrọ ọchịchị eche m na ọ ga-aka inyere anyị aka ma ọ bụ benata ya ka ọ gbadachaa ka ọ ghara ịbụ na eruziri ebe ahụ amaghịzi nke bụ nke maka ịhụnanya ego na ịhụnanya ọnọdụ mere ndị mmadụ ha na-emezi ncha n'ime ụlọ ụka onye ọbụla chọtara iwere nke ya bụ biko ana m apịachi ọnọdụ nke m site n'isi onye ọbụla wepụ n'aka ewe n'ofe ọ bụ eziokwu na obeneta ego kịta mana akwụ ifuru gaa kpaa ofu onye mamie ma ọ papie so na ndị na-agachi ụka Anglican ike na ọ bụ Katọlik ike ịkpa ya aka si ya na ị chọrọ ịnụ ya ihe mbụ ọ ga-ajụ abụghị ka ya mara blood group na ihe na kedu ka ị na-eji ọ bụrụ na ị na-aga ụka bifo ọma ngwa gị n'oge mana ya bụ ihe so n'ihe na-atụ ya egwu ka a ghara inye ma mee oche azụ n'ụlọ ụka ọ bụrụ na ọ jọgbuo n'onwe ọtụtụ ndị mmadụ emisie na onye kwesịrị ịnụ ha neta ha anya ọfụma mmụọ epechi bụ na be anyị na Anambra steeti ndọrọ ndọrọ bụ abụrụ ka onye bụ ezigbo mmadụ ọ bụrụ kelee onye ya bụ oje ebe ọlụta ya chọ ka ọ lụọ nọ kelee ụka ọ na-eje onye ụka anyị ma ọ kee vileji ya na vileji ụnụ achị ya na vileji anyị ka olu ọ dokwuru na anyị na onye ya pụta na vileji ụnụ bụ ezigbo te ekperi ma amaghị ife eji eme mana nsinye ya anyị ka nwa mgbe aka na achị hapụrụ ya nwunye gama oru ebe ahụ o mebisicha ihe ndị bụ unu mara ihe pụta ha emezie bọta onye bụ ihe ebe anyị ji okporo isi n'ala bikos na ọ ka mmadụ na-achọrọ sọmbọdị mma ife ọ bịara ime ka a na-eme ndozi maka ije kịta na sọsọ na Igbo anyị ha ma ekwu Naijiria sọsọ na Igbo anyị ka anyị na-agbachi ime elekshọn taa a sị gị na mma alụrụ unu ụzọ every year gọvanọ ọbụla na-arụ ụzọ cheki Anambra steeti from ngige ngige lụrụ ụzọ a na-akụ aka Peter Obi pụta rụ ụzọ egbendoro ya dị everywhere Obianọ pụta mee nke ya soro dị na arụkwa ụzọ kịta ụlọ ya ajụ nke ndị mbụ ndị arụrụ kere ebe ọ dị because nobody could hold my accountable kịta nke soro dị a na-asị na ọrụ atụ egwu ọ na-arụ ụzọ most of ụzọ ọrụ kịta ide mmiri zo ha ma ekwu nnukwu mmiri o nọ mbọ mmiri nshasha mmiri sha obucha kọrọkọrọ tati na gota onye ọzọ pụta ọmanjụ kere ife na-emenụ ndị ọ bụla obodo ha manjụ kere ife na-emenụ ihe eji ekwu ebe na continuity awụ bikos na eme ikwute asịghị na bikos na ha onye ụka ụnọ ma ọ bụ na ha onye saịdị ụnọ be anyị elu ndị Igbo erugo mgbe ya bụ anyị nwe the democracy even before ndọcha nwee ya bikos before ndọcha abịaba anyị enwego mitụrụ ụmụnna nwee nke ụmụ okorobịa
nwee nke ụmụada ihe ọ bụla imerụ enwe department ana election ha bụ ọhazurukwe o nweghị mmadụ emekwuche etu a sị bịa ka onye ndị na-apịa nwaanyị ịtarị onye ọbụla sị ndị ofu onye si mba ịkọwa reason convince everybody postpone kwa before democracy abịa mana kịta ihe na-amụcha ihe ọbụla ihe ede etinye ọnụ kwefere na ndị ba mere ntefu anyị ewetacha democracy anyị nwere ya mana kịta anyị mebisi ya na ihe na-edere bụ ekpere ma ike ọbụla m chọrọ ịpụta na onye ọbụla na na-ezu ohi na maka na na-ebunye mmadụ ndị saịdị basị na saịdị anyị ka olu epetike jee na ọya ejekọ n'ọchịchị anyị chọọchị anyị asị na epetike bụ onye nke anyị epetike nwụrụ mana ekpere maka ọ bụ why not isi na onye nke ọzọ the godly na onye nke ọzọ eme ihe chọrọ eme ihe na-achọ bụ ka onye edozibe anyị maka ọ dị mma ọ dịrị ndị ụmụ anyị mma short anyị eti ife ọzọ ọnụ mana anyị na-ewepụta ya one by one ka anyị maka esi eme ọ dị mma kwukata ya n'okwu kwukata okwu tinye in short ma na mmiri ji na-awụ ọnụ ya bụ na ya bụ ihe ekwukatara tinye in short na arụ mere biko onye ga-adị ka ewe amaghị ya mgbe ọzọ anyị ga biko na-esonyere anyị na oge ime obi nke Ugwumba TV maka na ụmụara na ebe ahụ ka anyị na-ekwu etu o si dị adịghị anyị ọnụ anyị ọbụla na-ekwu uche anyị nwere ike dị iche n'uche nke ọ bụrụ na ọ dị iche ma ọ bụ na ị chọrọ ịgbakwunye n'ihe anyị kwu biko gaa na comment section maka na anyị niile enwe ya Ugwumba bụ nke anyị kpatara anyị ji na-asị na Ugwumba bụ Ugwumba ebechike ndị Ugwumba itself dị nwanne ekele m ya dịba